If you register, can you ofu I do together when we can restructure this Iyom because on nukuto menana even I could order like that manam or where unarziafa ndio Kenya I was simba na etu abuna anye banyeni mefaka kabaro menitia kwa ewonitia because no to Iyom etu nem sikuzelem as no nkute nyawabu ife ya michie na Igbo as one ewelega as high chief ka umu nwoke nkute chief na Igbo so no nya ka eji kanji we register ya so obodo niile dị iche iche nọ na ya ndị na-echi ndị bidogoro chibekwa Iyom because na ọnwụbụrụ anwụ before Thank you very much. Chineke.
echighata m enwere m ọjụ gosi si nna na-enye akasị aka ọ gị na-ekwu nke na-emenụ onye itiri n'ọnụ okwupụta mmadụ ka iji ekwu mana ọmụọ ka ịbụ anyị wee na-efe enwere m ọjụ gosi nna na-enye metụkedị ya aka anyị nwa n'ebe a anyị awụeta anya ka ọ zụwara azụ mkpụrụ obi ya na Jizọs Kraịst enwe anyị biko ka anyị kwụlọtọ kene Machinamela Marugo, Nani, Telegu, Ewan, Wigo, Loke Galaga. Oh, my God. I batobo lo batosu. Ane maze. I bakolo batano bodo. I batobo lo batobi. Shada. Ibada wa bambang kulu ba. Iye weje kwele. Emana ina ba high speed ine nu kuluta. Iye weje kwele. Ugo simba batago. They don't they look abananya. Aruka kwa batago. Yema no boda ni bunne pobodo. Yema no boda ni bwaka pobodo. Aitina ruku kwa sanabelele. La rega ganjele fino terizo nwara. Amalaka sano yogi jako nyala noluwenu no mumekwo. Ora delije unanu webu anameke nuno. Aneku amene ya enobodo. Asa kwa mkanka nege, asa bigi kama nyege. Ono chiko biaka wego, mwane biate wego. Mwa believe neke ziego. Kaka putandila naba, sema baby kaife baka. Toto baya comfort you apa. Ugo simba batago. They don't they look abananya. Aruka kwa batago. They don't they look abananya. Yema no boda ni bunne pobodo. Yema no boda ni bwaka pobodo. Aitina rumu kwa sanabelele. La riga ganjele fino terizo nwara. Amalaka sano yogi jako nyala noluwenu no mumekwo. Ora delije unanu webu anameke nuno. Aneku amene ya enobodo. Otu ọ dị n'ala Igbo niile bụ otu kachasịrị ụmụ nwanyị na-anọ iji wee nyere aka n'ife gbasara omenala Igbo. Omenala a na-ekwu bụ site na nne ka o si enweta nne dị n'etiti, like ọ bụgodị na ị na-eje ife dịka ụlọ ikpe, ịfụ nwaanyị esere ebe ahụ ekpuchiri anya, o jide scale, jide ofu ihe ahụ,
Onne ka ọ bụ onwe ife ọbụla na-eme n'ala Igbo abịakwute ya o were uche nna a wee nenefa na abụọ malụ ka ọ yesidi wee kee nya bụ ikpe ka ọ ghara imegbute onye elu megbute onye ana. Ife dị Iyom na-eme n'omenala onwe ife dịka kịta anyị ife siri ike n'obodo a ga-agbapụte fafe were obi nne wee nenye ife anya malụ ka fa ga-esi wee kee. The Odu Iyom chieftaincy title has existed in Igbo land for decades and is conferred on well-doing women of prestigious and outstanding characters in various Igbo communities. Holders of the title are traditional mentors who are capable of functioning as perfect tools for the moderation of character, discipline, and general behavior within the communities. The popular rules of these title women chiefs were most especially targeted to right upbringing of children, the girl youths, and the women. Ironically, both the existence of the titled women and the cultural roles they play were gradually phasing off in ongoing cultural ruts that brought about ongoing cultural ruts and decadence among recent generations of the Igbo people. In 2017, more or less, I, Dr. Gina Iyom Dibenyi, formed, organized, and registered the Otuodo Iyom Women Chieftaincy Association of Anambra State, which comprised of some fellow Iyom titled women from some towns of Anambra State. The aim of forming the association was to provide one formidable umbrella of titled Odu women to relaunch, reactivate, and revamp the Iyom institution, cultures in Igbo land, and doing so, relieve the traditional objectives of the ancient noble institution. Notably, the Otuodo Women Chieftaincy Association of Anambra State has expanded its presence to the diaspora and now has branch affiliates in some metropolitan cities of the UK. We have some of our members in UK, we have some in USA, we have some in Canada and West Africa. Together with the diaspora arms, the association has diligently resolved to, as much as possible, engage in an extensive education campaign towards reversing the cultural decadence going on among the Igbos. We intend starting it first
with children of the orphanage homes. We like to inform you at this point some of the specific aims that the association wants to achieve in no distance time as follows. A. Promotion of activities that will enhance emancipation of Igbo culture and traditional heritage both within and outside Igbo land. Improvement of children's knowledge and understanding of Igbo culture and tradition. C. Promotion of Igbo women's cultural virtues in Igbo communities. D. Improvement of women representation in activities of Igbo communities, including partaking adequately in cultural gathering, where the Igbo women decency will be deeply expressed. E. Improvement of women administration in Igbo communities, with emphasis to the aspects of administration where women and girl child affairs are involved. Mgbe ochie a ndị nne nwere fasis azụ ụmụaka fazụsi afafe enwe egwu efugu ya mana kịta enwere ọzọ onwe ife niile ghasanarịla ya ghasanara iwesị na ya ebido okwu ya ka like ọ bụ na ịnefe anya na azụ ma na isi nke ọzọ ife ụmụaka anyị chọrọ iji wee bido ya and ụmụaka bụ ndị orphanage ya ndị na-enwero nne na nna anyị achọrọ bụ na ibido ya ka anyị bido na ka a na-adụghalifa anyị dosi afa na luo nne na nna fa agwakwafa ife ọzọ so anyị wesị ka anyị bido wite ụmụaka anụ nwa na-enwero nne na nna ya ka anyị ji wee kpọtafa anyị ekuzibele fa ife dịka omenala mana after this time anyị extend there to the 3 senatorial zones na Anambra anụnwa anyị ebido na-ekuziri ụmụaka omenala Igbo ife ọ kwesịrị ime na ife a na-ekwesịrị ime and onye akwụsị ebe a na ọ bụ na anyị na-achọ ka anyị meghee ya ka ndị mmadụ malụ maka ya dị na anyị ebidozie wee baba n'ime obodo gasị na kee onwe anyị eke because na ndị obodo dịgasị iche iche so anyị eke onwe anyị eke wee jee na-agwa ụmụaka maka omenala anyị na-anwụgwele anwụ na ọ bụrụ na anwụzi anwụ ife melụ ajọ ife ji ju ebe niile ọ maka na ụmụ ife ha dịgarozi na fa anwụsịzi onye ọbụla wepụzi anya ife ya saa o wee bụrụ na like etu anyị na-afachi ime na anyị chọrọ ka anyị bido wute obele ụmụaka na-etonite maka na ndị nnukwu akaligo anyị na-egbuzi mmadụ na-atọlụ mmadụ ife na-abụrụ omenala Igbo mgbe mbụ so n'ọka anyị bido n'ụmụazị a mana Chineke nyere anyị aka ma anyị atọgatafa n'ife kaliziri n'ala Igbo.
ọgbakọ a bụ ọgbakọ a chọrọ ka anyị wee melitekwa omenala ndị Igbo maka na ọnọzi ọ dị ka omenala ya na-anwụzi anwụ. Ha mfụta nne nna m mgbe afọ ha na-ete uche tee uri kwakpu ute egwu, o nwere onye na-achọ ka afa famili ya mebie. Kịtazi abụrụzi ihe a na-achọ maka na mmadụ ya adọ na ya nwe ya nọdụ ọdụ ka ọgba ọtọ wee pụọ n'elu ịma nkwu okwu maka na ndị be anyị si na okwu dị na ntị mana onye agwa akwe. Another thing bụ na okwukwu mere ọnụ, ọ bụrụ na onye okwurọ nke ya na-efu, so mmadụ kwesịrị ka ị na-ekwu mana ụmụazị at least ị na-ekwu. Ọ bụrụ na ihe dị anya, ọ bụrụ na ị na-ekwu na-aba mba, ọ bụrụ ekike niile ka ọ ya elu achọọ ike ma omume a chọrọ ime bikos ama na ya aba mba dị afọ ofe anya anaghị pụrụ kafa mee ya. Biko na-akụpa aka ebe a, na-akụpa aka ebe a. Ụmụaka anyị ugbu a amarozi ka esi asụ Igbo, amara ife bụ omenala, amara ife bụ ọdịnala, ọ amara arụ fa amara mpụ. Ya kpata ebe ife niile akasasịa na be anyị na mmadụ n'ala Igbo. Gịnị ka anyị ga-asị n'ọnya? Kedu ife anyị ga-ekwu n'ọnya na-eme anyị ihe a? Ifu nwoke onye na-efe Igbo sụọ ilu bụla ọdụ Igbo, ọ pụta ọsị ndị ebe ndị Igbo ji anyị na-enye ga n'ihe mma ewele oyibo wee wele Igbo. Ọ bụ gịnị ka anyị ga-akpọ n'ahịa anyị? Ndị Igbo ibe ezi adịke ọkwanụ na o kwezikwa m asụ akpọkwa nke a gịnị ka m gba Igbo gụọ oyibo, ị na-eme nwaanyị Igbo ọ na-asụ ya nwa nwoke. Biko na ọdịrọ mma. Anyị wee na-asị kedu ihe butere ihe dị etu a ji eme? O wee bụrụ nọ ikekwe ọ bụrụ ụmụ nwaanyị anyị ndị nne na nna ndị bi obodo a na-akpọ dịka Port Harcourt, Benin, Sapele, Yola, Lagos, Abuja. Ụmụnne m nọ ebe a, unu ma n'eziokwu n'obodo a n'ọsọ ọsọ oyibo ka eji akarị ụka mana ọ n'ilo mana abatazia n'ụlọ ndị nne biko no sọba n'ụmụ unu Igbo. Ọgbụgbọ nsọ ndị Igbo ka ndị ọcha chi, ndị ọcha chi Yoruba, ndị ọcha chịrị ndị Hausa. Kedu ife kpatazi oge eji ịbatazia n'ụlọ ịma asụ nwatakịrị ife ka ọma ife a na-ekwu, ị na-asụ sọ pepepepepe maka onye Igbo pụta n'iru ọra ọ sụla oyibo tinye zem asị na ọ mara akwụkwọ. Anyị mezi anya ka ya na-asụ ọsọ ka ndị ọcha chi. Ịma etu anyị nọ ọ bụrụ na oyibo a na-akpọ fa high chief because na ejikwado ichi Iyom na ya ebugodo ụzọ chi ekwe ya ekwe anwa bụ ordinary chieftaincy, then chisizi ekwe nwezie ego maka na ọdụ adịrịzi millions ka a na-eji ego ya. Inwezi ego ijezie gbaa ọdụ, so ọdụ a nọ ka high chief. Ọ bụrụ like na Ogidi be dị mfa ebe mgbala ọdụ a igwe ọnọdụ etu a ndị kabinet anọdụ, ndị Iyom anọdụ
anyị ncha niile bụ high chief. So ife ọbụla gbasara ndị igwe gbasara anyị, and o nwere ka ọ na-adị enwe ife gbagwojuru anya n'ebe ụmụ nwaanyị nọ, ọ na-akpọ anyị sị ka anyị bịa tinye ọnụ ka anyị esi mee ife dị etu a, ka anyị esi mee ife dị etu a. ofu ihe ya ama bụ na before ịgba ọdụ dịghị ya echi ọzọ ịma n'ihe nwoke ọkpa n'isi anọ dịghị chi ọzọ o wee kpọtanụ gị before ịgba ọdụ ihe echi ekwe dịghị ya sọpọtụ. Ọ bụrụ na ya fụrụ dịghị ya anabata gị, ọ bụrụ na ịkpatara ego nọọ n'ihi adị ọ bụgodogo n'akwụkwọ nsọ nọọsụ na nwaanyị ya nọ n'okpuru nke aka ya. The Iyom Society or Iyom Association or the culture of Iyom abụrụ ife ji egwu egwu. And you people said unu chọrọ orientate and preserve our culture. So I thought that I should also remind you that culture, foundation of culture, bụ our language, the people's language. Without your language, ọ bụ na unu enwero language, ọ bụ na unu enwero asụsụ, unu enwero culture. Part of your culture bụkwa ife unu na-eli n'ọnụ is part of your culture. Part of your culture is also the etu unu si eyi efe. Ọ bụ na unu na-agba ọtọ, o nwere ndị culture fa bụ ịgba ọtọ. Ele
anyị na-akpọ ya Anambra State Association and Diaspora. So those diaspora bụ anyị nwesịrị ya fe oge anyị bidosi anyị bido na-agba mbọ ka anyị nwesịa ya n'obodo dịgasị iche iche because ebe ụmụ anyị nọga anyị nwere ya na USA in different towns, or do you call it towns or country, na USA. anyị nwere ya na UK, anyị nwere ya na West Africa, anyị nwere ya na Canada. So etu anyị nwere ya, etu anyị si emekwa ka fasi ka anyị na-agwụkwa fasikwa etu a na-eme si na etu anwa zụọ ụmụaka anyị mara na etu ya esi wee na-enye ụmụaka anyị lecture sigodu na ndị obele a etu anyị si sikwa na ndị obele wee bido si na ndị obele a na-ekwu ka ọ ya emefanatakwa maka enwere ofu ife ifo na ife gbasaziri obodo ibe anọ ụfọdụ ekwezi anata Naijiria fasizi na ebe a kazi mma ifugi ya. So kafa na-ekwu kafa ụmụ anyị natana na ọ bụrụzi onye ji agụmakwụkwọ pụzi ebe a ụtọzie si na ebe a kazi mma. So fa na-anwakwa na nkefa mana ifefe anwakalịsị mma like ka ife ọbụla a na-ekwu about them ifele ife anyị na-eme tata fanwa kọbọ anyị nwa nọ n'ụlọ abalị ya all fanwa sponsor ya from beginning to end. So fana try too much ife ọbụla asịrị na ya eme fa gada immediately send the ego anyị mana dollar dị powerful anyway kita mana nya ka fa si emela anyị fana emefe ndị nọgodo n'obodo a wee sizie n'obodo a wee pụọ jebe obodo ọzọ a na-akpọ diaspora ndị nọ abroad na so anyị na-achọ ka fasikwa were ntọ na ana anyị tinyego na ana Igbo fa wee pụwa ka ha welukwu ya jezie na-akụ mkpọrọgwụ ya na-akụ ya ebe niile n'isi ụmụ anyị ndị na-ebe anwụrụ nọgodo ebe anwa mbụ maka ịma na o nwere ife na-emenụ ụmụazị amụrụ n'obodo a wee si n'obodo a zụnyitefa
fa wee gụsịa akwụkwọ nke mbụ gụọ nke abụọ gụọ nke ịtọ fa ana nnafa as youth service wee pụbazie obodo oyibo faluo ebe anwa ntọ na ana anyị nyere fa ka dị fa na-arụ mana onwe ndị a mụrụ amụ ebe anwa fa wee bido ebe anwa na ụmụazị wee bugide akwụkwọ wee ruo omume fa na-adị iche n'ozi ndị Iyom anwa nọ so na obodo dị etu anwa anyị zipụ ga-ebido n'oge kpọkọnatabafa a na-akpọfa n'oyibo youth ịkpọkọnatazi afa iwe ji nwayọ wee na-atụnyefa nekwanụ ka obodo a dịbụ na ife a ga na-asọ na ife a na-eme fa wee malụ mkpụrụ ya bidozie n'ebe ahụ wee bido so ha nọnyere anyị ebe anwa nke ndị oyibo na-akpọ ambassadors ka ha na-enyere anyị aka wee na-akụzikwa omenala Igbo anyị n'ebe ọbụla fa nọ na ibe anyị nọ oluenu n'omume People's Club Mamanu People's Club Amakanu Nwa buleza bwazi nobele nwanu Ana bwazi akafu nwatezenu People's Club epugezenu na nwa gbara n'iri abụghị obere anyị ekenebezi national president. So this is an award given to High Chief Okeke from Ogidi. That is the signal of your office. I don't know Iyom Peno, Iyom Petuino, Anabi Wekenemuno, Daluno. Unu na eba na fu asapolu. FFPC. Asapolu fire ya. Ele no. Asapolu fire na sina mogo. Na fa. Mo di ko ma fo. Onye sifa omunye ya obura no si na ya Chief Tonanya dokuru we na aka kuma mfo okuru we si ana ma yesi no eju na polo okuru kelikie ore fomu so etu a odo kumaga ma lesie ana yeso ko value Baga everybody na no meet. Oh hotel.
ọba bí ọkọ mi sọ sí àdìkà lóko yẹn náà address really support ọrịa more estimated ₦100,000. ekele ndị ụwa I am at the citation, not my class citation. You want you are really attached. And it's so snazzy. I need to check it from that. Chief Mweze Sobilino Igwe Umoji Ugwubrokodi Akumba Walobo Chief C Mo Obiora Oko Mewa Nandi Zuo Global, Iyom. Ese Ochilosu Nandi Zuo Obele Mwade Ọka nkuzi daalụ ife Ndị mmadụ ka nye dị n'alụ n'alụ ọkachasị ụmụaka abịabịa gosi anyị ihe dị isi uwe na-asụ na dịka ezi udo esi eme na-eji otu narị naira wee na-ekele unu na ọkwa anụmanụ obibi ọka nkuzi achịkwa bịa I am at the citation, Nana. Igwe I am seeing congratulations. Have your certificates. Chief Bisi eze nwa Sobilino ezi nwa si obejenu Iyom Anambra kwenu. Iyom Anambra kwenu. N'afọ Chief Aki John Anambra Igbo Abacha nke unu na-enye section n'ụbọchị nketa ọ kwado obodo ọrịa abata mana ọ nwere ibe sụgharị ọbata ụbọchị nketa ya nọchite ihe n'afịa a na-enye 200,000. Barrister II Ekwerekwu With the functional Assistant National Legal Advisor Ifediorama n'Ọnịcha anyị ekenefeze Honorable Charles Akunwata Model Akwilili Ọjọọ Otu ọ dị Iyom Anambra State ekele m. Otu ọ dị Iyom Anambra State ekele m. Otu ọ dị Iyom Anambra State ekelekwa m ụlọ ọzọ. Biko onye a mbịa irepresent ọ nata mụrụ ọ jere obodo oyibo n'ọbụrụ o wee sị ka m nweta nye satifiketi mana o nwere ozi o ziri anyị ọ sị m gwa ndị otu ọ bụ Iyom Anambra Steeti ndị a ji 250,000 were satifiketi. Chief G.A. Okobi Ogbuefi Aduwan na Asaba Lagos na niile jenu Ichie Okosisi 1 n'Ojoto Chairman anyị Barrister E.N. Okuzo Kalaba branch na mmadụ nakwa ya Emmanuel Ezenwenyi